Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, kaba arụ ga-eru okwu a n'isi, tụnyere m oke nke gị. Kedu ife ọ ga-abụ ipete asị gị na Igbo enweghị eze, Igbo enweghị eze? Mana ha ma na oge mbụ na ndị Igbo na-emekọta ife ọnụ, na ndị Igbo kpachaa nkata na ọ dịghị ehi mmiri, na gidigidi bụ ukwu eze, na anyụkọ mamiri ọnụ na ọ na-agba ụfụfụ. Mana achọpụtara m na oge a nụchara agha ndọrọ ndọrọ nnwere onwe, ndị Igbo bụ aka mkpụrụ ụkpaka. Ụfọdụ asị gị na fa abụghị onye Igbo. Nwanne m nwoke, kedu ọnọdụ anyị nwa bụ ndị Igbo n'obodo anyị nọ n'ime ya? Nke Igbo adị n'ime ya bụ na kedu ka anyị nwa bụ ndị Igbo si were mee gịnị akwanyere ndị jere agha ugwu, ndị nwụrụ n'agha, na ndị na-adị ndụ nke a na-akpọ veterans? Kee ka anyị si echetafe eziokwu na ịbịa tata na ndị Igbo enwego ọkpụkpụ mmadụ n'obodo dị iche iche, mana ka ndị Igbo si wee gwa ka mkpụrụ ụkpaka ejuru m afọ. Kedu ka aka na-achị ala Igbo anyị bụ ụmụ nwanne anyị si agba mbọ ka ha kpọkọnwụta ndị Igbo ka anyị nata na be anyị, ka anyị wee dozie ala Igbo anyị? O doro m anya na anyị nwabụ ndị Igbo nwere evu nwee mvụ, maka na ọ bụrụ na anyị bịakọta n'igwe, ọ bụrụ na anyị jikọta anụ dịka ukwu azịza nke onye iro na-ebe onye tọpụ, ekwere na ala Igbo anyị ga-ada ụda. Na ala Igbo ka ọ dị tata, oke n'ọsọ, ngwere n'ụlọ, ogidi na-eme. Maka na ndị be anyị si na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Ndị eze, ndị igwe, ndị ọha na eze, bikonu ndị nze na ọzọ, ka anyị were anya chọọ ife daa na mmiri, ka anyị were ifufe wee chụwa ewu ojii tupu chi na chi na-eji, ka anyị kwọ mmiri a oge ọ dị n'obe ọkpa, ka anyị ghara izizi ife gbasara politics, tribalism, religion na-aghasasịbe anyị. Maka na unu n'anya, unu afụ na anyị nwa bụ ndị Igbo bụ ndị kacha ata afụfụ n'obodo anyị nọ. Were anya gbakọọ ma wefu. Ndị gbanagara mba ofesi na-ana anya na ha enwekwanụ ezumike. Ụmụnne anyị ndị nọ n'ụlọ mkpọrọ dị iche iche na mba ofesi, kedu ife bụ their crime? Biko na ụmụnne m, ama na ịmụtara ife n'okwu a nkwu. Ọ bụrụ na ya bụ ozi na ị nabatara ya, biko deere ya n'ozi edemede, tụsara m ozi a ma sonyere m ife m na-eme, maka na nke ka n'iru ka echi dịkwa ime. O nwekwa onye ma ife ọ ga-abụ. Aka m bụ onye nke gị, Mazi-UC. Gaa na ma YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri, mana echefukwana ịgbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ozi m ebe ahụ, ka ije mee gịnị, ka ije fụ ya. Ụmụnne, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewo.